All right. Thank you. Thank you. Okay, I'm driving right now, but let me wind my glasses. Let me wind my glasses. Please, my DPN. Mm. I've, if you check your WhatsApp, I've sent the money I pledged, 400,000 agent. Just check it right now. I just call my agent. I just call my agent to put it in. So that is what I'm calling for my DPM to confirm it. My DPM, please confirm it. Confirm it. I have sent it. Oh, yeah. Confirmed. Emeka 400,000 AJ. Oh, God bless Yes, you. yeah. Thank Adam, you. Adam, Adam, Thank Adam, you. Adam, Mm. so please, thank you. Let me also let me play beg for one thing. Biko, ọkwa ife a nje ngwọrọ nwa anyị na-aga. Onye ọbụla nwere, this is a general advice. Ma ndị nọ the other side, ma ndị nọ on the fence. Ije nwere onwe a anyị na-aga. Ọ bụrụ na mmadụ na-abịa pụta na brag na o nwere ego na o nwere ego. No, o nwee ihe onye nwa chọrọ, o nwee ihe m na-achọ. Somebody like me, I'm looking for something. I want to go home. Unu anọgoro ndị nọ Europe and Asia and America. Now you want to go home, you want to go home. We are already home. Ghana and Nigeria is just a stone's throw. Because I'm pleading to every one of, Dr. Ngozi Orabeze's cabinet and government. Please, ihe ọbụla anyị na-eme, bikonu, ka anyị were unu eziokwu na-aga. Eziokwu bụkwa n'ife. Eziokwu bụ ife. Ọta, ụdịka ndị mmadụ anyị ji obi ọma wee pụta, biko ka anyị jide n'otu anwa. Mana ka m nwekwara opportunity na wee pasta message tụọ onye ọbụla na-agwọ ọgwụ. Ese na ị na-agwọ ọgwụ gị nwere ebe ọ na-ejedebe. Nwere ọgwụ ọbụla agwụrọ n'isi Ngozi Orabeeze ga-emetụ ya n'arụ. Nwere ọgwụ ọbụla agwụrọ n'isi Ngozi Orabeeze ọbụla ga-emetụ ya n'arụ. No take off. No take off. Doesn't even take off. Otu a mmụọ bụ Emeka Ghana nọ kịta. Isi adịrọ m mma o. Onye ọbụla ma adị m radical. Akarịrị m okwu nkote mana mmụọ mana ife. Isi na ọgụ a ka ọ na-enwu ọkụ n'isi tinye na-arụ na ahụ ka anyị gwa gị ihe ọkụ ji njọ tinye arụ. Kenya ka a ga-akidnapụ Maazị Nnamdi Kanu. Isi na ọmụọ bụ Emeka Ghana ka ị ga-eji wee bido. A sị gị tinye arụ na ahụ ka a gwa gị na a na-enwe obodo enwe. Tinye arụ. Mụ abụgoro citizen n'obodo a, tinyegoro arụ sef. Mụ ama ihe struggle wee nweta citizen n'obodo a. Tinye arụ na ahụ. Not only getting citizen, mụ ama, like I always say, I'm in the street. Anọ m na street ka m nọ na ahụ. Tinye arụ. So biko mmadụ ọbụla atụ n'ụjọ, my DPM, ụjọ ọbụla atụ na gị. Ana m akọrọ gị ọfọ na-akọrọ gị ọjị. As long as ị na-aga afịa Ọtaja market arịarịa, ị na-aga shopping mall, iru shopping mall, igoro ihe ọbụla ị chọrọ n'obi ọcha gị na-ana. As long as na-ekwu n'ebe anwa, okwu inu ka m na-ekwu ihe a. As long as na-ekwu n'ebe anwa, Emeka Ghana ga na-ekpere gị ekpere na-agọrọ gị ọfọ, na-agọrọ gị ọjị, na-akpọku ndị mbụ na ndị egede. Ọbụkụ dịka ndị mbụ na ndị egede a na-akpọku n'ebe na-arịa. Ọbụkụ dịka ndị mbụ anwa. Mana ndị mbụ ndị eji eziokwu aga. Ịma na abụ m ekwu eme ka mbụ m na-ekwu na-eme eme. And onye ọbụla si n'ọnyanwa bụ n'ọnya ka isi kacha enwu ọkụ. Isi kacha enwu onye ahụ ọkụ, ya tinye na-arụ n'ahụ. Ya tinye arụ n'ahụ. Nwoke na ibi ya ha bụ n'ọnụ. Ya tinye arụ. Ọ bụrụ ogodi by ego, by action,
tinye go arụ now. I thought na government obodo self na mme 1 or 2 calls anwụrụ go ozugbo. Tinye arụ. Abi na-ekwu okwu na-akpọ onwe m afa Emeka Ghana. Anybody should go and verify. Abụ m Emeka Ghana tinye arụ isi adịghị m mma o. Ana m aya ara o. Mana ara nna anyị bụkwa ara ezigbote ara o. Ezigbote ara. So mụ anọ Ghana here. Na Ghana na Nigeria. Onye chọọ otu esi eburu Maazị Nnamdi Kanu na Kenya. Atinye na arụ na Ghana na ọ ga-agwa ha na a na-enwe obodo enwe na mụ bụ mafia na anọ m street. I'm into street. Anọ m na street. Anọ m into street. Biko no, continue. I will log out from here. I just want my DPM to confirm that I've paid the 400,000. Yes, confirm 400,000 Emeka receive again our account. And again, I want to can work opportunity where one will be from. Can they say then ndị ịma ụfọdụ ha na-eme ihe ha na-eme ịma ụmụ ha na-eme ihe ha na-eme. Some of them thinks that na it's only the grace of God and the support of Biafrans, you know, and then the positions that we hold in our different places is making us to really, due to our experiences, to be able to survive and to be able to ensure that the distractions by those paid by the Nigerian state to disrupt what we're doing does not materialize. And Emeka Ghana is one of, if you remember, he was the one that actually bought the name with 4 million AJ. 4 million yes. He bought that name 4 million AJ, and it was paid cash. And the Adado Rama was totally annoyed. Why should I pay that money complete? I'm calling her name. Okay. She asked me why did I pay that money complete? Okay. The person make me the money complete. It's Simon. Now we're sitting here 2 million AJ or 3 million AJ. And we're saying cause on no. Who does that? Jehovah. From the horse's mouth. But again, Emeka Ghana is the one that bought that name for 4 million AJ. Yes. And then we know that the other Nwayi. Then Nwayi bought the other one paid 2 million, and then there was another one. Another person. Again, yeah. So again, Biafrans, Emeka, we truly appreciate you. And then the money that the Emeka Ghana, the account, that money. This was hijacked. Was hijacked. Yes. The 4 million and the 2 million, and there was almost 10 million. And then one more that money, he made that account. Umwaka kunye siziega, he made that account. Okay,